ọ dị mma ọ ka bụkwa ụtụtụ ọma nụ n'isi mbido telivishọn ebe anyị si ewetara gị ebe ahụ ka esi akụpụtara gị nkwa isi mbido Igbo telivishọn. Aha m ka bụ Chirebere Ụgbọaja, mụ na onye ndu ntụziaka m ọnụ Doris Ifeọma. Ọmalịcha agwụcha ihe mma m na-akpụ ya, amaghị m aha ndị ahụ. Ihe mma bụ na ọmalịcha anyanwụ ụtụtụ anyị na ya nọ n'ụlọ ọrụ mgbasa ozi ya. Nne, ọ dịkwa egwu isiokwu nke a ibu bịa, ọ bụkwaghị ihe a ga-achụ n'ike. Mba, ụlọ ihe a ga-achụ n'ike n'ihi na ihe ahụ ihe na-ejikọta ezinụlọ, ọgwụ ihe na-etisakwa ezinụlọ. Dịka esi na-egwu na asị anaghị egosi mmadụ oyi abịa na ezinụlọ, ọ ga-enwe onye ga-ahụ n'anya maka omume ya, mana ị ga-ebukwa n'obi na ụmụaka ndị ọzọ na-enenekwa gị mara ka isi eme. Ọ dị oke mkpa na ị gaghị eme ka ha nwa mara. Ọ dị oke mkpa ị ga-ejisi ike. Onye ọbụla nwere agwa nke o ji bata, ọ bụrụ ihe gaghị chere ọ na-eme isi ike mgbe ọ ga-etopụta efu na ọ ya wawụzi onye ga-awụzi nke ga-awụ ịgba ọ na-ekwu ihe dị iche na-eme. Ọ ga-awụ onye chi bata ezinụlọ na chi bịa eme mkpọtụ, cheta nọ n'ebe ahụ ji nwayọọ si biko tupu nwa akụlie ya elu. N'ịgwakwa gị eziokwu nne, ka m kwuokwe nke bụ eziokwu. Abịakwa na enwere m ụmụ atọ. Enwere nke bụ God, agba m ihe m ga-eme kpakịrịkpa ama m ebe ndọkọta m na-ajụ na adịshọn ọmụ mụrụ nwa biko, mana o nwekwara ụfọdụ ihe ọ ga-eme na-echeta onwe m ife onwe gị n'ime. Agaghị m atụrụ gị na-asị, mana kpakịrịkpa nke ya iteki gị time gị lose your temper, I'm telling you. Mana mbịazie bịa duo gị na ọ na-arụwu onye nke yiri gịnị, ọ na-adị tempted, ị gaghị ama mgbe ị fụwara ya n'anya kara, ọkachasị ọ na-ewe ezigbote omume. Mana ị ga-ebu n'obi na nwatakịrị ọbụla batara n'ụwa nwere ihe Chineke ji chọọ ya mma. Nwere uru ọ bara n'ezinụlọ. Onye ka ga-adị ọkụ, onye ka ga-adị oyi, onye ka ga na-ekpe udo, onye ka onye ga-awụ onye si ka etiwa ka ọ ga-awụ onye aracha ịbata n'ezinụlọ na binye nsogbu. O chete ya ọ sị biko ka m kwanyere ụmụ ugwu. Ọnwekwa ka onye amụma si bịa, ọ bụrụ onye nke ahụ ga-anabata ya ka ekpe ekpere ka ekpetuo mmụọ nsọ. Ya mere o ji ike onye ọbụla nye ya amamihe dị iche iche, nye ha agwa dị iche iche, kama ị ga-ejisi ike hụ na nke ọbụla onye ọbụla ji ijisi ike gaidịa ya ka ọ hapụ ịbịa gbahapụ dịwazie wide. Ka m jụọ gị, kedu maka ụmụaka na-abịa ihe ha bụ n'obi, ihe ha chọrọ ịwụ bịa oju ha n'ime obi, nke a bekee na-akpọ ambition, ha chọrọ iwu isi. O nwere ike wụrụ nwa nke atọ, mana ọ na ihe ọma uche bụ na onye tọchara ha, onye tọrọ mmadụ abụọ were tọọ ya enweghị ihe ọma, ọ na-esokwa ebute ndọrọndọrọ. Ya mere o ji oke mkpa ibu ụzọ uri ụzọ na-azụ ha, na-adụ ha ọdụ ka ha mara na a ga na-akwanyere mmadụ ugwu, ka ha marakwa na ihe ahụ nwatakịrị fụrụ na-achọ ka ọ fụ agadi nwaanyị afụghị ebe ọ nọ ọdụ. Iwe makwa ya na tupu oyibo ha na-azụtatụ tupu before gịnị before Abraham Jesus was. Ka ọ marakwa na tupu o nke ọ ga-amụsị ya n'ime, mana enwe mgbe m ha ka gị tupu ha ntoro na ochie okutu. Maka na ịhapụ ụmụaka ugbu ha na-adịghị ka ha mafere ndị tọrọ ha na-efe ha aka n'iru, ọkachasị ọrụ onye ma onye nke obere nwere ahụ nnukwu bịa gba dị mkpa, ọ ga-etigbu nke isi, ọ na-akacha njọ. Mana ị ga-ejisi ike hụ na ha na-ewure nke isi ahụ. Onye nke ahụ bụ ụzọ ka a na-enye nrube isi, maka na onye nke ahụ bụkwa ụzọ na-enwekwu ike nwekwa amamihe dị iche iche o ji ejikọta ezinụlọ. Ma ndị ka obere nwere ike isi ka akụwasata ihe ndị a na-eso anaghị enye nsọpụrụ, na-eso ebuteche. Mana ndị nne na nna nwekwara ụta dịrị ha, ịma dịka ụfọdụ ihe ndị tụrụ n'obere akwụkwọ a bekee si unhealthy comparisons between siblings, ya bụ iji ụmụnne na ụmụnne were amara ibe ha atụ. Ihe na-ekwu wee eziokwu. Ndị nne na nna ịpụta isi Chukwudị ọrụ na-emeka ọ bụrụ Emeka ọ ka emechaa n'ihe a kemgbe mechie, ọ bụ ezi ihe ọjọkanụ ọrụ na Chukwudị wuru isi kọsị gị zizi Emeka ka ọ ga mee ya. Ụmụaka ugbu ọ bụrụ mgba mbe ụmụaka ugbu gasị gị zizi Emeka ahụ ya ebe ya mee ya. Ị na-ekwu ọ were ihe fashion ntị ya
maka ị na iji emeka atụgharị ya abịa n'ime ezinụlọ o nwere ụmụaka ndị ọ ga-awụ ihe gbasara isi ihe doro ha anya ịga ahịa doro ya anya onwe onye nke ya si ya kama ọ ga-aga ahịa ọ sịghịzie ya ozi ọzọ ka ọ na-aga n'ụlọ ngwa onye nke ificha ụlọ o fichere gị ụlọ isi esi na-abata ị ga-ama na onye a fichara ụlọ ị ga-ama na onye a doziri ụlọ dị ntakịrị akpọrọ m ịsa efere asị mana akwa ị hụrụ ịza ụlọ enwere m ike ịza ụlọ niile zagbado everywhere dozie ma ezi o nwere nwa m nwaanyị ọ si n'ụlọ akwụkwọ bata ị ga-ama ọ nọ ọbara bụ ị ga-ama na ọ batara n'ụlọ ahụ ka ọ ga-esi zacha ma m ka o si aza ị ga-afụchacha ị ga na-afụ ebe ọbụla anya ọza hichasịa ihe niile na-enwu zụụ ọ na-adị mana ọ dịkwa ndị iri ihe o riele gị ihe isi ọ gịnị na-eme mgbe onye nke ọ na-awụ ihe gbasara ịsa akwa ọsa akwa ọ baghị na ị ga-aga nye ndị na-asakwa kwa ụgwọ ka ha sara gị ọ sachaa ya dee ya ihe niile ma mma ka o gosi hazie ya ya ka esi na-akụziri ha n'ụlọ akwụkwọ ebe ahụ ka esi ahazi akwa nke ọbụla dị m were onye ahụ tinye ebe ahụ nakwa agwa ndị ọzọ na-amụ nwayọọ nwayọọ ọ dị mma ụta ọzọ dịkwara ndị nne na nna m chọrọ ka ndị nọ n'ụlọ ele anyị soro anyị tụlee bụ nke a o nwere mgbe ndị nne na nna ga-abịa abịa ha ọ dịka a ga-asị na a na-agbata o nwere nwa dị bekee na-akpọ special ịhụla ị gaghị ihe ọbụla mere dị mma ihe ọbụla o mere dị mma anaghị enwe ụta ịhụla ihe ọbụla o mere a na-anakwere ya ya na nwanne ya na-eso okwu ịpụtaghala ikuo nwanne ya ịgba adịka a ga-asị na nwanne ya na-achọ okwu mgbe ụfọdụ kwa ị ga-ahụ na nke ahụ na-emekarị ụdị ihe ahụ bụ ya bụ isi kpakpọ ntị na-achọgbu onwe ọ nwere onye nke na-eme anya ụtọ ma o meghị anya ụtọ ma o meghị otu nke ahụ abịa ọgụ ị na-asị ọ gịnị ịmakwa na onye nwabụzọ ịmakwa na onye ga-ebu ụzọ agbata bịa kọọ ihe na onye a mekwere nke a si ọ dụọ ya aka n'isi gịnị ka ị mere o ji dụga aka n'isi ọ ga-enwerịrị ihe i mere mgbe anyị ga-ajụzi ya nke na-emebe m onye nke ahụ na-eti lalalala isi ọgịnị ọ sị na onye a mere nsị ka ekwana ihe i mere ya o ji mee gị ha ọkụtuo ala ịma na o nwere nke o mere tupu ha emee nne ya ịghọtazi ihe nọ n'okwu ịrọkwa ya aka n'isi si ya nara ọ ka ọ na-adị mma ịgwa na nwanne gị ọtụtụ ihe na-ebute ndị nne na nna unu hụ ụmụaka na-abụ na-ese okwu gee ntị kpọọ onye nke atọ nọ ebe ahụ ka o kwuru o soro kwuo kedu ihe merenụ kedu onye chọrọ ụmụaka na onye achọghị ọ na-adịkwa n'ezinụlọ dị iche iche ka ha si biri ka nne na nna na onwe ọzụzụ nne na nna ana m ekwu n'ihe a na-ekwuchi ike ọzụzụ nne na nna nwere na-eso n'ihe ụmụaka na-ele anya ọrụ onye nne na nna ma onye nne we onye na-akọ asịrị hinne ma ihe ọla mere na ọkọchacha ọmụ nwere mmụọ ọ ga-amụta ị na ha abịa na-akọrọ ihe na-eme ma ọ pụọ ọ na-ewe iwe mana onye ga na-abịa na-azụtara ya asịrị ahụ ịmakwa na onye a mekwara nke ọ na-afụ onye ahụ anya na-azụ dị nwa ahụ chema ọ na-enye ezigbote ọzụzụ mgbe nwaanyị tozuru ọ matazi ihe o mere onwe ya mana ọ bụrụ nne na nna ma onye nne ma onye nna toro na ezigbote ezinụlọ ndị ụka bara n'obi ma okpukperechi bara n'obi ọgwụkwọ ụmụaka ha ga-esi na-eme onye ahụ wụrụ emechie ya ọnụ si ọgịnị na ụmụaka dịghị ekwekwu na dịka nke ụmụaka na-ekwuzi kịta ịga n'ala ndị Yoruba achọ ikele ọwụrụ ikuku a na-ekwu ụmụaka tupu ebe ha ụmụaka bidozi na-ekwuzi onwe ha ọ dị oke mkpa na ị ga-atọ anya n'ala mara onye nke tọrọ na-achọnị mara mkpa ka anyị ga-esi soro ya mana anyị ga-akpụkpọrọ okwu ya n'ọnụ anyị chiata n'obere ezumike anyị ga-agbaje anyị ga-agakwa n'iru kwukwu ihe ndị ọzọ na-akpatakwa ya bụ esemokwu na ụmụaka na ibe ha n'ime ezinụlọ enwe ebe ọbụla na-aga anyị na-echi ata kịta